ndị be anyị bịakwanụ nụrụ akụkọ na onye ahụ na-afụ ebe a kịta anụnwa bụ onye dị 14 years wee gwa ndị befa ka o jee gbaa bọọlụ sinsi ahụ ndị befa afụlọzikwa ya anya ọzọ nya bụ bọọlụ ọ gwara ndị befa ka o jee gbaa na ọ natazikwa nya bụ ije ozozi afụrụ ya bụ after 18 years ka afụziri ya n'ime ụlọ nga wee na-ajụzi kedu ife kpatara eji wee kpụrụ ya wee tinye ya n'ime ụlọ nga na enweghị onye kọwata nwuru nya bụ ife ndị nwanne tinyere ya na nga fasi ọdụ ka fajezie gwa ndị be nke nwoke a na fa akpụjie ma na nwa fa mere ife dị etu a maọbụ ife ọzọ n'ọnya ka eji wee tinye ya n'ime ụlọ nga onwekwo na ụdịka akụkọ ahụ anọ n'obodo Naijiria nke anụnwa bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee wee na-akọwa na afanya bụ nke nwoke bụkwanụ gospel na ife a mere na 2007 na ọ bụ onye nọkọta n'ụlọ wee gwa ndị befa na ọ chọkwa na ije gba bọọlụ ka o jee gbakọọ bọọlụ witi ụmụ nwoke ibie n'ọkwa ntu anụnwa ka o si wee pụọ ka o jee gbaa anya bụ bọọlụ na ọ natazikwa nya bụ ije nke bụ na ndị befa nne na nna ya chekatara ya ka ọ nata afụghị ya wee jebezie na field ebe a na-agba bọọlụ ka eje jụọ ndị oyi ya nwoke na fa afụrụ ya ndị oyi ya nwoke si na fa afụghị ya ndị befa wee sizikwa ntu anụnwa wee chọgharịba ya nke bụ na ejecha ma na hospital jechi ya ka ama na-agbajiri ọgba bujie ya ụlọ ọgwụ ma ọ na-agbajiri ya aka afụghị ya n'ụlọ ọgwụ ejechagharị ma ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ jee chọọ ya ọpụ obu na ọ na-anata moto kutuo ya n'ụzọ iburu ya jedebe ebe ahụ na afụghọkwu ya ebe ahụ na ndị befa jikwa foto ya wee jegasịa n'ụlọ ụka dị iche iche na-ajụ ndị mmadụ na o nwere onye fụrụ ya ọpụ obu na afụrụ ebe ọ na-ayịala n'ime afịa maọbụ na enwere ebe afụrụ ozu mmadụ ma nke a ma nke ọzọ na afụghọkwa ya nke bụ na ndị befa jekwarụ n'aka ndị uwe ojii polis steshọn jekwa gwafa na fa na-achọ nwafa achọ ndị uwe ojii nyekwa aka na-achọ na afụlọkwana ya bụ nke nwoke nke bụ na-ebicha ma posta mapaba na a na-achọ onye dị etu achọ na onye fụrụ ya na ya kpọtụrụ ndị befa na o nwerekwa onye kpọtụrụ ndị befa na afụghọkwana ya bụ nke nwoke ndị befa sị na fa achọjugwe na fa agbazikwanụ nkịtị mgbọsị afụrụ ya fee werụkwanụ ọ bụzikwanụ na fa afụghị ya na fee werụkwanụ ya ntu fati wee fụzikwanụ ya bụ ife n'ọkwa ya ka anọkọtara otu mbọsị otu onye wee jee n'ime ụlọ nga ka o jee visitikwana onye nke ya nọkwa n'ebe ahụ na ọnya nwa ka o ruzikwanụ wee na-afụzikwa gospel n'ime ụlọ nga wee na-asị na fesi anụnwa dịkwanụ ka onye fama fa wee kpọọ ya afịa ọzafa fa wee si ya eyi na onyanwa dị ife anụnwa ọsịfa na onyanwa fa wee tie wee si ya so n'ọnọ n'ime ụlọ nga ebe a ndebefa wee na-achọgharị ya sinsi ha omeni ya ezi nke bụ na onye ahụ jezi wee jee kpọọ ndebe ezinụlọ nwatakịrị nwoke anụnwa wee na-agwafa na nwafafa na-achọ achọ n'ọnọkwa n'ime ụlọ nga n'ọkwọ ntu a ka ndebe ezinụlọ nke nwoke a si wee bịa n'ime ụlọ nga wee na-ajụzi kedu ife nwafa nwoke mere eji wee tinyekwana ya na nga na ndị nga akọwahụkwana ife nwatakịrị nwa okorobịa mere eji wee tinye na enwe dịrị faịlụ edere akwụkwọ wee sị na ya bụ gospel mere ife a ma omekwana ife ọzọ na enweghị rizin eji wee kpọta ya n'ime ụlọ nga na enweghịkwana chajis enyere ya maọbụ na-asị na ya akpụpụ ya n'ụlọ ikpe maọbụ na-ejikwa na ife dị etu a wee na-ekpe ya ikpe n'oke esi notin n'ọkwa ntu anụnwa for notin kpọrọ mmadụ tinye n'ime ụlọ nga kedu na ife anyị akpọ ụdị akụkọ nke a bikonu ọ na-abụ na onye kpụtara ya na nga na o deghọ ife o mere o ji wee kpụta ya ka ọ na-abụ na ndị polisi na-agagharị n'ilo ntu afasi eme patrolu wee pụta wee fịa buru ya tee na moto jee hapụ ya na nga wụ na-asị ọzọ ka unu kpọọ ndebefa maọbụ jụkwa anyị onye ka ịbụ onye bụ nne gị onye bụ nna gị ka a ya esifu ndebe unu ka ama ịnọ na nga notin kpụpụ ya unu ikpe mba dekwa n'ife o mere mba ka ife o ji nọrọ na nga na amaghọ na anụkwa Naijiria so obodo a bụ ebe ị ya abịa ịfụcha ife ịfụkpa anya bụrụ ọgwụ ọlekwa ụfọdụ nọzi na kọmentị wee na-asị na ndị mmadụ nwekwara obi ọjọọ na ọ bụrụgodu nọ ndị uwe ojii kpọjie maọbụ nọ mmadụ tinyere ya n'ime ụlọ nga since 2007 na enweghị nnọọ ife eji ekpe ya bụ nwatakịrị ikpe na o nweghị ife anya sị na ife a bụ ife o mere fakaka obi hapụ ya ebe ahụ fa achọzi ka ọ nọrọ na kọstọdi facha isi awọ ka fa achọrọ ka ọ nọrọ ebe ahụ wee ka nka nwụhụ ka ọ gịnị nwekwe na ife anyị afụkwana donu ịnọrọkwa n'obodo Naijiria na-atị ọnwụnwa abịakwana-arụ ọnwụnwa karịrị onye adakwatakwana ma ndị uwe ojii nwe jere n'aka fa gwafa na-achọ nwatakịrị achọ fasi ozido ka fa jegasịa n'ime ụlọ nga were afịa jụa onye dị etu a n'ebe a ụfọdụ nọ na kọmentị wee na-asị so na ọ bụrụ na onye jekwanụ visiti mmadụ na nga na ọ bụrụ na o jegha ebe ahụ maọbụ ọ bụrụ na o nweghị anya nka ụnụ mana onye a bụ 14 years ka ọ dụ ewefa kpụrụ ya tii n'ime ụlọ nga na kịta anụnwa na eji ya agbagotago so na ọ bụrụ na ọ maghị onye ọfụma
na ya amaduri n'ebe a ka ya bụ nwatakịrị nọ sinsi wee na-achọ ya. Unu nezikwa n'anya unu ya afụ na ọ nagokwa befa n'ihu befa ka ọ nọ kịta. Geeti anụnwa bụ gada bụ n'ihu befa, ebe unu fụrụ kịta anụnwa bụ n'ihu ụlọ nga mbọsị ndị befa jere eju kedu ife nwafa mere. Ejikwanụ foto m wee kpuchinata aka ya maka akịrị ya ma ịga n'aka ya bụ ịga gbada wee kụnyekwa ya n'ọkpa. Ati onye zuru ochi ka ati onye gburu mmadụ ka ọ gịnị. Naijiria emekwa na o mekwa uhie nke gara aga.